Igbo ndị ọma na-ege ntị ekene m ọnụ. Ana m anabata ọnụ na N.T.I TV. Onye na-afụ n'oge ugbu a bụ Maazị Odogunigbo. N'ụbọchị nke taa, n'oge ife na-eme n'obodo, anyị ji na mpaghara ugwu agba Obosi wee na-afụ ife na-eme, ife mere ebe afọ erika. Anyị wee na-afụ na o nwere ụzọ nke mebisirinụ na nke bụ na onweghịzi ka ndị mmadụ si aga na ya, mana ụzọ a bụ ụzọ kachasị wee baa uru, maọbụ nsị otu n'ime ụzọ kachasị wee baa uru na ya bụ ugwu agba Obosi. Anyị wee sị ka anyị gosi unu ya ka enwe ike tie mgbu ma tinyere onu anyị na nke ndị bi n'ugwu agba na mgbufa na iti, wee na-ayọ gọọmenti ka ọ gbata afa ọsọ enyemaka. Ọ bụ na ọkpụ isi amaghị akpụ ka ọ bụ na agụba adịghị nkọ? Ọ bụ gịnị mere ndị isi ala ji eleghara ọtụtụ ihe anya ha kwesịrị ime iji nyere ndị ha na-achị aka? Ebe a ị na-ahụ ugbu a abụghị ndagwurugwu nke Jericho, nke o ji abụ ebe mkpofu ahịhịa nke Karakuta. Ọ bụ n'otu n'ime ụzọ kachasị wee baa uru n'ugwu agba Obosi nke dị n'Ọnịcha, Anambra steeti. Dịka ndị N.T.I si wee chọpụta, ya bụ ụzọ site na Ọnịcha Owerri Road wee gaa na ụlọọgwụ a na-akpọ St. Martin's Hospital ugwu agba Obosi. Mana ya bụ ụzọ eruona ka ọ na-ata anya arụ. O ruona ka anyị etibe mkpu wee kpọba ndị isi ala wee sị ha ka ha gbata ọsọ enyemaka, n'ihi na o nwee ihe merenụ na ya bụ Ọnịcha Owerri Road nke ga-eme ka akpọrọ mmadụ wee bịa ụlọọgwụ. Ụzọ adịghị ebe a ga-esi wee kpọrọ ya wee gaa. Anyị wee na-ajụ, ọ bụ na ndị gọọmenti leghara ugwu agba anya ka ọ bụ na echetaghịzi n'ebe dịka ugwu agba nọ na Anambra steeti? Oge anyị jụgasịrị ajụjụ n'ime ọtụtụ ndị bi na ugwu agba Obosi, ụfọdụ n'ime ha zakwara anyị. Oge ụzọ bido wee mebie, a ma asọ from 2019 ka ụzọ bido wee mebie. Oge nkwata na steeti 2018 ụzọ dị North Express, ebe a nọ ka ndị keke moto niile na-agba. So mana since 2019 ebe a kata dịze condemn. Ụzọ si from Owerri Road wee rute St. Martin's. Ya maka ndị landlords adịrọ ọkịa se even sef ebe a na-ekpofu ahịa sef, ndị landlord adịrọ ọkịa ha nwachi iwepụta ebe a na-ekpofu ahịa. Ịwọcha na steeti ebe a kata na ịnya wụdo ebe na-ekpofu ahịa na steeti a na ebe na-ekpofu ahịa. So enweghị ọbụla ndị landlord na-adị emere ugwu agba. Ihe ha ma wụọ ha bịa, ha na-adịghị ụgwọ ụlọ etinye na akpa eju ebe a na-eje. Even so na ha na-ada sef ha chọrọ ịma ndị ọbụgodo ọrụ ha godi na asọpụnagodo ugodi ndị landlord. Landlord ga-eweta complain, ha weta complain then ewejere ya gọvanọ. Echetara m oge Peter Obi na-achị. Peter Obi gwara ndị landlord dị na ugwu agba awadas na enwere ego ole ha ga na-akwụ, mana ha ekwerọ. So onye mere Peter Obi Peter Obi chọrọ ka ọrụ ụzọ niile dị ugwu agba awada ọgwa ndị landlord na ha ga na-akwụ ego ole dị na ndị landlord mba mara orure ha. Onye mere ugwu agba awada ji wee dị kọndem taa. Ebe eziokwu bụ na enwere onye mma asị na ọ bụ fọt ya, mana ọ fọt ndị na-achị anyị, especially na dis ugwu agba anyị nọ n'ime ya. Ụzọ anyị n'anya mgbe m kwatara ebe ọkụ moto na-aga ebe a dị motor ebe etu na iji ụkwụ gafee ebe a bụ problem. So this road for past regime or past 4 or 5 years ago, this road is condemned, and every year Chinefo and then when more damages in me, as you can see now, I have this in the first month. So all of them have already damaged. So those are here. So I know go to Adro complete. All of them have already spoiled. What before apart from presidential election, you can't expire now. That time I make campaign, I be grade the road with the dustbin and with some sand. So after that election, since then, we be anything also emery. And Ugwagba chairman election, that one you make expire very soon. So the past regime and the regime now, I don't think no more any thing on football. Let's make plan anymore. For now, Ozanya inanye ya kufuka. For me, government is involved. Ugwagba Landlord Association is involved because of how they temporary to government. Government are marrying him, which is Namakwana. I think na hejogo
because ha na all of them ma ụzọ nwe onye ya afọ ya gba nkịta ama na ha agago na gọọmenti ọ gọọmenti ka ọ dịziri ime ife ha ya eme the Ugwu Agba Landlord Association they are trying but ihe abụrụ ife individual ma community nwere ike ime n'ọhịa steeti ya agbata ọsọ enyemaka. Ihe izi m na-emetụta aka bụkwa ofu mkpụrụ ihe nwere ike ikwu na ya bụ enweghị ezigbo ụzọ adịghị mma ebe a. Ịbịa n'anya na ụlọ ọgwụ anyị ahụ ụzọ dị na ya kwesịrị ịpụ express Onitsha Owerri Road mana ọ dịrọ mma. Ụgbọ ụfọdụ ndị mmadụ na-emenwu ihe mberede dapụtara ha na ha ga-abịa ụlọ ọgwụ tupu ha na-abịa ebe a nwere ike ofuchi aka ibe ya. Enwere anyị nke mere ebe a n'afọ 2018 nwata nwaanyị gbọọ onye 23 years mụbara nwa n'okpukọ ebe ọ na-amụ nwa nwee complication na bleeding na agbọ ya abụrụzie bịawa ebe a ma before ha na-erute ebe a ya ihe agafere ego. Ndị dọkịta anyị nwere ebe a gbalịrị ike ha mana ya bụ nwatakịrị nwaanyị nwụrụ so ha na-complain na mgbe ha jisi ike wee nweta nwoke ka ha ga-eji wee buru ya wee bịa ebe a ma ụzọ adịrọ tupu ha na-agbagharịsị na-apụta ụzọ adị ọkụ. O kwuru mgbe skuulu nọ na mgbada ebe n'Idom Bosco ọkụ gbakwara na hostel ụmụ akwụkwọ ihe mekwa na ndị fire service abịanwụhụ n'oge rụọ ọrụ ka ha kwesịrị isi wee rụọ ọrụ enweghị okporo ụzọ. Ị na-anya na mpaghara Ugwu Agba ebe a niile deti juru ebe niile ụzọ adịrọ mma so m na-enwe ihe gọọmenti nwere ike imenwe anyị na o meere anyị na ya bụ ihe na-enwe ka ọ na-esi adịba especially mmadụ nwa accident need ka enye ya serious and urgent medical attention ahịa ga-emenwu ya duto na bifo onye ahụ na-abịarụ ma mgbe ụfọdụ ha agaghị abịanwu n'ụzọ adịrọ. N'obi nke m na-aghọta nke m ma n'uche nke m afọ m na-enweghị ihe ha mere ịfụ na ụzọ dị n'Ugwu Agba nke ọ bụrụ na ọ na-ewute ha na ụzọ adịghị n'Ugwu Agba ha ka akpọkuru gọọmenti nke ama m na ka ha si wee na-ezukọ ma ka ha si wee na-anọ n'ọgbakọ ha na ha kpọnwụ gọọmenti okwu na gọọmenti nwere ike ịza ha okwu ha kpọgoro gọọmenti aza ha okwu ha si ọnwụ na-akpọkwa gọọmenti na one day na onwe ife ahụ eme mana n'obi nke adịmchọ na enwere mọchtin ha na-eme gbasara ya ụzọ dịtụ obere mma ebe a mana ọ dịchara mma na Chinefu na-emebikwu na-akawanye njọ nke City Biscuit. Ụzọ jikọrọ City Biscuit na Owerri Road adị ọkụ mma mgbe ụfọdụ moto nwere ike pụta ebe ahụ daa ma mgbe ụfọdụ moto fail breki moto na-adị fail breki n'ogologo ụzọ ahụ n'ihi na ọgwụ ka ọ bụ moto na-agbagote ebe a moto na-ebu ibu otu ụzọ ahụ emebiwo ego ọ bụrụ na ụzọ ahụ adịnọ ka emee 186% of it emebigo ọ dịghịzi mma definitely na enweghị ụzọ esi abata Ugwu Agba ma ụzọ esi apụ Ugwu Agba dị mma ọ na gọọmenti ga-agbatara ya ọsọ enyemaka ọ ga-akọkwa mma ka anyị niile bụ mmadụ anyị bi n'obodo a ọba anyị ka eduzie ka ọ dị mma. anyị wee jiri ohere a wee na-akpọkọ ọra na eze ma ndị Ugwu Agba Landlord Association ka ha biko tinyere anyị anya na ihe gbasara ụzọ n'Ugwu Agba Obosi ma mekwa ka gọọmenti steeti a mata ahụhụ ndị bi n'Ugwu Agba na-ata. Onye na-anụ n'ihe ugbu a bụ Maazị Odogunigbo ka emesịanụ ụnụ afụgo ka o si wee mee n'ihi na anya m akara nke ụnụ ya bụ ndị bi n'ogbe Ugwu Agba Obosi na-ata afụfụ ya na ụlọọgwụ St. Martin Hospital o nwerekwa ezigbo ụzọ isi aga na ya maka ihe mberede dapụta. Gị bụ onye na-ene m anya ezigbo onye Igbo na-ege ntị ọ bụkwa na onwe ife dị aṅa anyị na-afụ n'ogbe ebe ibi ị ga-achọ ka ndị N.T.I bịa ka anyị bịa nyoo ya wee gosi mba ụwa ife na-eme ebe afọ ị nwere ike kpọọ m mụnwa bụ Maazị Odogunigbo maọbụ ịkpọọ otu n'ime akara ekwentị ndị nke a na-agafe n'iru skrin gị n'oge ugbu a ka anyị nwee ike mee ka ana Igbo dị mma. Ana Igbo ya dị mma iwu na anyị ga-eme ka ana Igbo dị mma. Ngwa daalụnụ ka emesịanụ echefukwana onye na-afụ ugbu a bụ Maazị Odogunigbo. Daalụnụ. Ndị na-akwado N.T.I TV bụ Flawless Cosmetics Limited. Ọ bụ ha na-arụpụta Baby Secret ga-ahụ nwa gị dị pọlị pọlị.